ime ife na-ewute karịsị na ụna ndị be anyị na-ana kịta ụna anụ a na-ana kịta wit free ụgbọelu na-ana be anyị na Naịjirịa. Ụna a na-ana kịta na Naịjirịa ife na-ewute karịsị na ebe ụmụ nwoke ụmụ anụmanụ nwanne anyị nwoke nọ. Ife na-ewute karịsị m ife na-ewute karịsị m na ụna a na-ebu na ndị mmadụ kịta na-ana gbim na-ekpofu na-ekpozuga ha na-ebuna ha. Ihe na-ewute karịsị m na ụna afa na-ana bụ na late of mmịnwụ dị na be anyị eme increase. Late of gịnị? Repeat after me. Late of mmịnwụ dị na be anyị eme increase because ụmụazị kịta ụmụazị ama 2000 a ụmụazị ama 2000 a ụmụazị amụ 2000 1999 gbaratawazịa. Ụmụazị ama 2000 kịta anala eche were eli ọchara acha si bute ka elie fa chọrọ ịmanụ ụmụ anụmanụ na-ana kịta with free plane faru ebe a na ha still ha yekofulu iheli ha tiri na ntị ụmụ iheli ha fecha na ntị gasị ha ji eme ndị yanki gasị ye tụkwasa tawel white n'onu wee mee ihelibe ya kwa mana free plane ka o ji nata o siri ọtụkwasa tawel white n'onu yicha afọ mee ka kwikwi iheli mbụ anụmanụ ebu free wee nata free plane wee nata na-akwụ iheli na ntị mee titawel n'onu mee hey na ị na-efeel hot n'obodo a obodo be anya nke a sef I dey feel hot hey ka ịdị obodo bi ya a na-eme iheli eche ha je bisa aka bili ụmụazị ama 2000 ifụ ha si hi na onye adịkwa ka osisi bata ije mmanya ebi ha imenwu because fancha niile a si hope mmenwu anata Nigeria. Onwekwa onye anyị chewu isi na o nwere onye anyị che kpọọ mụ ebe ọ bụla ịkpọ mụnwa bụ marazụ ya apụta defeat eyi ma ndị ji nwaanyị o ma ndị na-ejiro nwaanyị isokwa ijibụrụ nwaanyị a na-anụ onye nwaanyị nwoke be anyị n'obodo a na-anụ ịpụta bịa chalenji ka anyị kwue n'iru n'ala na-apụghị di ya bụ mmenwu. Ọkwa ifuru unu ncha niile ndị na-ebu na Nigeria bụcha mmenwu. The rate of mmenwu ya dị too much na Nigeria and ụmụazị ama 2000 adị eche wele eli eje magasịa n'eli ha n'idina ha n'ike mbiaka with nwa coins ha ji because coins ha ya eji n'akpa akwụgo ọnụ ụgwọ plane free onwezi ihe ọzọ coins ya afọ na akpa ha ji ogolo 10 rand coins or 5 rand ha change na Nigeria ka bụrụ ebe nnukwu ego ọ ka egotecha malt gotere onye a small star gotere onye a nke nwa ya na eshi ruo je oje di na anya obinye mmenwu. The rate of mmenwu ya dị very high onya bụ iwe m now nya bụ iwe m. So ọ bụrụ na o nwe ka ya esi nata Nigeria ebido chike ndị niile ebu nata free ndị na-ji free plane nata chike ha mmenwu ka achọ ebe a eje kponye